rabaraba. Nsere fatu Solex abịakwa n'ụwa onye akụkọ ụwa. Ayo Ije ewewewo ụmụ Igbo gịnị na-emezi n'ụwa? ụmụ Igbo gịnị ka imelụ Mbaka nọ? The good luck in the Jonathan has become a bad luck to Nigeria. Reverend Father Camilo Suo, Ejike Mbaka, gịnị ka imelụ gị? Agba mbọ tụọ n'ogwe, ọsịsọ ogwe ka abịala ọlụ ụmụ Igbo Zambia. Mbaka nke mmabubu na onye amụma nke na-atụ egwu Chukwu, onye amụma nke na-ejere Chukwu ozi, nke na-eme uche Chineke. Mana nke ikpeazụ a o nwezi ka ife sisi gbanwee. Ife na afụbụ na abụrụ ife na afụzi now. Ife na akọbụ na abụrụ ife na akọzinụ now. Mbaka chetalu ya 2014 nuo, mgbe a na-akwado mbinye aka, mgbe a na-akwado ịlọpụtanụ ndị ọchịchị nke ye 2015 nuo n'ịgwala n'okwu. Lesienu president good luck ebele Jonathan kisi na ọbụzi bad luck. Whatever brought him here, isi kwara situpu ya na asụrụ ọkụ. and let Nigeria be. Mbaka isisi tụnyere Buhari, Muhammadu Mbugari n'oge Buhari Nigeria buje na ala eze ọkpụ ikwuru ya egwu. Are you waiting until your own blood is shed? Mbaka kwa gwara nye okwu, isi na Chukwu gwara gị na Mohammed Mbugari na ọ bụ ya bụ Mezaya na-ekpe ekpere ya. Ọnụrụbe nwanne ya gba n'ọsọ, ọnụrụbe nwanne ya gbata ọsọ onye aka do. And good luck, Jonathan. The good luck in the Jonathan has become a bad luck to Nigeria. Whatever brought him in should send him back and let Nigeria be. Ọnụrụbe nwanne gbala ọsọ n'elu ụwa nínú ya gba ọsọ n'ọkwarụ. Akwarịrị nke ụmụ ogbenye n'obodo Nigeria. Mbaka na-erukwa chi gị ntị yo, akwarịrị nke ụmụ Biafra n'ebe n'ime Nigeria. Mbaka na-erukwa chi gị ntị yo, ọbara niile a na-awụfuo n'obodo Nigeria site n'oge Buhari batalụ. Eji m aka na ọ dị gị mma na alụọ, eji m aka na afịa gị na-azụ ọfụmanụ. Mbaka why? Mbaka si na gịnị na-eme? Mbaka why? Ọ gịnị ka ụmụnne gị mere gị yo? Otega ka ụmụnne m jiri tawa afụfụ, otego n'aka ụmụnne m nọ n'afụfụ n'obodo Nigeria. Onye ka anyị ga-akọlụ, onye ga-azọpụta anyị owo? Eruzienụ ka Chukwu wetara anyị yo, onye na-atụ egwu Chukwu, nwoke nwere obi Chukwu.
onye na-edebe iwu nke Chukwu n'okpuru Jehova ka ihe ụtọ ya niile na-adị ọkụ anụ Peter Obi esi n'ụlọ mara mma pụwa n'ezi ọkụ anụ Peter Obi Mbaka kwepụtakwala n'ọzọ ka ibidokwanụ kọwatụ otu isi asị na Chukwu sịrị gị ebe ị na-asị onwe gị fancha Mbaka onwe ife na-esere gị na Peter Obi ị ga-agbanụ mbọje gị unu dozie ma ọkwa na enwe ife ndị Igbo melu gị eme ike kwunye ya ka ịyọnụ gị ayọnụ ka ozi ndị Fulani ka ị na-ejele ozi Fada Mbaka ndị na-egbu anyị egbu ka ị na-ejele ozi Mbaka rapụrụ anyị Peter Obi n'etu ọdịna n'ọdanye mma ịnụla Fada Mbaka ndị na-egbu anyị egbu ka ị na-ejele ozi asịkwa m ọnụrụ ube nwanne gbala ọsọ n'elu ụwa n'elu ya agba ọsọ n'ọkwarụ akwarịrị nke ụmụ ogbenye n'obodo Naijiria Mbaka na-erukwa chi gị ntị akwarịrị nke ụmụ Biafra n'ebe n'ime Naijiria Mbaka na-erukwa chi gị ntị ọbara niile a na-awụfuo n'obodo Naijiria site n'oge Buhari batalụ eji m aka na ọ dị gị mma na alụọ eji m aka na afịa gị na-azụ ọfụmanụ Mbaka why Mbaka si na gịnị na-eme Mbaka why ọ gịnị ka ụmụnne gị mere gị gịnị na-eme nzere fotu Solex onye akụkọ ụwa